gịnị mere nwanịga n'ụkwado bụlụ nwanịga nwanịga o nwanịga gịnị medere ụkwa ahụ nna mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwanịga nwanịga o nwanịga gịnị mere n'ụkwa ahụ na akịkatalụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwanịga nwanịga o nwanịga gịnị mere akịka ahụ n'ọkụkọ tara akịka na akịka tụrụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwanịga nwanịga o nwanịga gịnị mere ọkụkọ ahụ na-egbu egbula ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka talụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwanịga nwanịga o nwanịga ngwana gịnị mere egbe ahụ na-egbe egbagbulegbe na-egbe egbula ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka talụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwanịga nwanịga o nwanịga ngwana gịnị mere egbe ahụ n'ụzọ okpuru egbe na-egbe gbagbulegbe na-egbe egbula ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka talụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwanịga nwanịga o nwanịga ngwana gịnị mere ozu ahụ na Chukwu kere ụzọ na ụzọ okpuru egbe na-egbe gbagbulegbe egbe egbula ọkụkọ ọkụkọ tara akịka akịka talụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwanịga nwanịga o nwanịga